Madam, unfollow me. Madam, asị m gị mee m unfollow. Esozina m, gaa na my page, ị ga-ahụ ebe edere follow. Ihe nọ ebe ahụ following, kọọ ya aka ya return back to follow. Gị ma na imene m unfollow. Madam, block ọ wụrụ m ihe ihere inwe mmadụ dịka m as a follower. Madam, ị disgrace m, disgrace ndị nwe m, disgrace ụmụnna gị, disgrace your 2 daughters. Nwaanyị asị m gị mee m unfollow. Obi agbawala m. Agwara m gị na m aga-azazi gị call. Agwara m gị na m aga-azazi gị call. M drop all this short video now, the next thing m ga-eme na we block na WhatsApp. Agwala m gị biko mee m unfollow. Achọọ m mmadụ dịka m. Ekwurule m. Asịla m madam biko, nwaanyị mba nnọọ biko, nwaanyị mba nnọọ biko, ekwela ka di m tụpụta m eji. Mgbe ọ nọlụrụ anọ m dị, ịma bụ onye mwụ, amamonye wụ, abịara m gị wedding, ọ m hụtere ṅụ, ọkwa nọrọ m onwe m gị hụ vidio m, naanị ṅụ ma ọkwa m ifodogado m n'eziokwu, sọsọ gị ma maka ya asị m na ị na-efolo m gị hụ vidio niile m na drọpụ, ihe mere ndị ọzọ m na-eti ya were na ya were mụrụ akụ, gị gechaa vidio m, gaa n'ihu na-emeghị ị na-eme, nwee mind na-asị m nwaanyị mba nọ biko mekwele dị ṅụ tụpụta gị eji. Who am I in your marriage? Ịma bụ onye nwụ. Onye Chineke tụpụtara ṅụ gbagodoro ṅa mere ṅa expose, ifili na ọwụ ụmụaka Chineke ọ mmadụ. Enweghị a na-akpọ karma. Madam, let the law catch up with you. Agwara m gị na m ga-eji vidio reply ṅa, adịbe m ready for your video. Aka m ji ihe n'aka. In the next few hours, your full video ga-adị ready and aga m post ya n'internet. Mana ihe m bịagodoro na wee warn with this short video. Ị mara onwe gị, agwara m gị na aga m reply with video and ama m na ị ga-ahụ video. Stop calling me. I deliberately decided not to pick your call. And the time decided aga m pick your call. Aga m ji call eme. I drop na message. Ụmụ voice note anyị nọ ebe a na-ebe akwa. Onwe ihe m ga-emere. There is absolutely nothing I can do for you. Let law catch up with you. Let the law catch up with you. Ịjọrọ njọ obi. Ịjọrọ njọ obi. Na ị matara m mee m introduce to your husband, ime page m introduce legodo nwaanyị a ihe ndị mmadụ na-ahụkwa ihe o. Madam, ị hụrụ ihe di gị na-ekwu mgbe di gị na-akọ ihe mere, ọ sị m your gender, nwaanyị mba nọ your gender. Quite unfortunate, this woman introduced your page to me. This woman mere m jiri mata your video, mata your page, na-efollow gị. Gị tọ na ihe ka ị họrọ. Chineke na Jehova o na Chineke na dịrị ṅụọ m iko nwere obi ebere. Ihe ụta isha disgrace gị na ụta isha agbagokwu na ọ gaghị show ụta apụta. Mana because ị rụrụ ala, this is karma coming for you. Ihe ọbụla dịṅụ so ihe ọ na-decide. Ihe m na-agaghị eme wesị ya biko na ya gbaghara ṅụ. Enweghị m ike ime, ọ chọọ ịgbaghara ṅụ ya gbaghara ṅụ. Ọsọ ọ gaghị agbaghara ṅụ, ọ dịra gị. That's your fate. Ekpechakwana ihe a okwu na ya akọcha ya asa ga-atọ mkpụrụ ga-ebaga n'ụlọ mkpụrụ ga ebe ahụ ị ga-ahụ ebiri ṅụ. You go to prison, you deserve to be there. You kwesịrị sit tight there. Ka mosquito tapụ ọtọ nda n'anya. Ị dị wicked. Ị dị very, very wicked. Ị ga-aga prison. Họpụta ọbụla law so ihe ọbụla law dewere gị nọrọ ebe ahụ. Don't ever tell me nwaanyị mba nọ biko ekwekwala di m. Ihe ahụ ị mere ha mmadụ na-emecha onye ya na onye ahụ ebiri n'otu ụlọ. Ị dị very wicked. Ị dị wicked. Ị dị wicked. Ụmụnne m unu ga-asị ole onye mere m ji agbụghị adaka na obi agbawala m. The next video na-abata ebe a. Ọ video gbasara this woman. Unu esoro hụ ihe gbawaga m obi. Unu esoro hụ ihe nwaanyị a mere. Nwaanyị ke chai tia aja gbagbuole gị. Hi, oh God.